My beautiful people, this video will actually be in Igbo language because I really want to speak to my people. Umunnem no munnam afam bekene. Ihe nchọrọ ikwu taa bụ ụzọ ihe bụ nke izizi maka language anyị bụ Igbo language. Ọ bịa dịka anyị na-echefu na anyị bụ ndị Igbo. Ọ bụ sọsọ na Igbo onye Igbo bụ ebe obi. Ife na-eso ya ụzọ ihe ịtọ. Ị bụrụ onye Igbo, ị na-eme Igbo, ị na-agbasa Igbo. So ka ị bụ onye Igbo, ka ị si eme Igbo bụ ị mara omenala ndị Igbo na-eto n'ihe gbasara Igbo. Otu amụnwa bụ Ekene si na-agba mbọ n'ụzọ nke m. Mana abanyego m na the third stage. N'akara nke ịtọ ka m nọ kịta. Nso na-achọ ka agbasa Igbo n'ụzọ dị iche iche. Ọ bụgodu sọsọ ịkụzi obere nke mma, na-akụziri ụmụ m, na-akụziri ndị ọzọ dị iche iche na your platform na social media platform gị. Ọ ga-amasị m ma ọ bụrụ na uru ihe onyonyo a ga-aba bụ ka m mee gị encourage, ka m gbaa gị ume ka ị banye n'akara nke ịtọ a na-ekwu maka ya. Ama m na ị bụ onye Igbo, ọ bụghị na ị na-ege ihe a na-ekwu, ama na ị bụ onye Igbo. Ama na ọ bụ na ị bụ onye Igbo ebe obi, nọ ị na-eme Igbo, ị na-agbasa Igbo. So ọ ya ihe nsị ka m kwuo maka ya. Ịgbasa Igbo abụghị meburu kamera, ife onyonyo, bido mewe vidio. Ịgbasa Igbo bụkwanụ ebe ị na-alụ ọrụ gị na ndị gị na ha na-alụkọ. Anyị bụ ndị Igbo kwa, anyị kwesịrị ịdị na-amụ asụsụ ndị Igbo ndị ọzọ anyị na-amarọ. Enwere other dialects like ọ bụrụ na ị bụ onye Anambra, ị na-anụ other languages ndị Igbo na-asụ, other dialects ndị Igbo na-asụ. Kee maka ndị agha, ọ bụrụ na ị na-aghọta ya, ị na-akwado ndị Igbo n'ụzọ abụ n'ụzọ ka anyị kwado n'onwe anyị. Ọkwana ya bụ isiokwu n'ihe a chọrọ na-eme na ka anyị bido na-akwado onwe anyị. Ọ bụrụ sọsọ na ịkwado onwe anyị n'ịchụ ego, ọ bụrụ sọsọ na ịkwado onwe anyị n'ime ikpere Chineke, kama ka anyị kwado onwe anyị mee ka ndị ọzọ na anyị n'akụkụ mara na Igbo a bụ Igbo kwa n'oke mba ka anyị bụ. Ọ bụrụ sọsọ na ije chọọ freedom na ịchọ ka ọ ga-esi dry na mma, kama ka anyị marakwa n'ọkwa na anyị gosi ụwa that na asụsụ a dị anyị oke mkpa. Ndị Igbo abụrụ sọsọ n'ọnụ, mana enwere ihe eji mara anyị. Ime Igbo na ịgbasa Igbo fọrọ anyị. O nwere vidio ọzọ m ga-eme ịnanya. O nwere vidio na m kwuru maka otu esi agbasa Igbo ebe ahụ ọzọ. So ihe onyonyo a bụ just ka m gbaa gị ume ka ibido na-agbasa Igbo. Ịbụrụ onye Igbo, ime Igbo, gbasaa Igbo. Ọ ya ihe nsị ka m kwuo, ọgwụna ka ọra n'ọnụ. Ya mere, ọ bụrụ na ị chọrọ ịgbasa Igbo, ị mara gị ihe ị ga-eme, ị na-share vidio, na-share nke ndị ọzọ, mee ka ndị na-abụrụ ndị Igbo ị mara na-afụ vidio from you. Ọ bụrụ na ị ga-eme nke ndị ọzọ mere, gbasaa ya, kesaa ya, fesaa ya, mee ka ọ gaa viral. Na anyị dị proud of our nation. Mụnwa na-ekwu ihe a nọrọ be anyị, anọ m obodo oyibo, mana ọkịtazi ka m nọ tete n'ụla wee sị ka m banyekwuzie na ịgbasa ozi ọma Igbo. Onye ọbụla m mara nkụzie, onye ọbụla ọ sọrọ m ma ịdụ ọdụ ịfụkwa ndị Igbo ndị ọzọ. Ọ bụrụ sọsọ ụmụnne gị ka ya na-adụ ọdụ, na-adụ ọdụ ma ha ga-anụ ma ha ga-aghara, ya dịghara gị mma. Ka ihe ọbụla ị na-eme nke bụ ezi omume, nke bụ ezi ihe ka ọ na-aga, aka nchawa nke ihe ga-agara gị, ọ ga-agaziri gị n'ụzọ pụrụ iche. Ya ise, ka ọ dị mbọsị ọzọ. Bye bye.